n'enu wadonu ogini neme mkpọnwụ julu ebe niile nụ nwoke nọ na nwulenu nwanyị nọ na nwulenu mụbụ Nwodo wee jụbazie n'ogini neme na tata ka na-eme ncheta mbọsị mụlodogwunu nwosuka jide ebubenu nwenugwu jide ebube donu ụmụ Igbo jide ebube na South Africa onye ka mụ na-ekwuzi High Chief Ronald Ayogu Okonkwo EZEOMEOGO 1 n'Ezikoba President General ụmụ Ezikoba in Diaspora in Johannesburg, South Africa. Ụmụ Igbo jide ebube na South Africa ikenga ndị umeokwu onye chichi tata ka na-eme mbọsị amụle. Yes sir. Happy birthday to you. Odogwu dili ife akwakwu ife nwenwenu nyeka ihe nwelu gabazienu ogologo ndụ ya kpọghị iru arụ ike ya wanyụ ya ojii na ya bụ ofu m na-agọnụ ụmụnne m dị Nwodo onye ọgba Nsụka na-ekwu ogini ka ndụ n'enu ụwa ndụ bụ isi mmadụ ịgba afọ fulunu ịma na ọ dịrị izi ma nchanụ maka na onye dị ndụ gbalụ first onye dị ndụ kenebe Chukwu maka na ife gba n'ụzọ erikanụ tinyezela ife zute n'ụzọ 360 days ịma na ọ dịrị ofele ma nchanụ EZEOMEOGO na South Africa golibenu tata bụ mbọsị amụle ka na-eme ncheta ọmụmụ biko nwụleba happy birthday to you, long life and prosperity, ogologo ndụ na risike nyaka ihe nwenu lebe olili olili na-eji nwere ọdịdị ọzọnụ onye si na gị bụ ife dịlienu n'ezi onye nwegeja na zelu mmiri onye na-achụghị nwadanụ mana onye na-achụ nwada maka gịnị Omeogo ada afọ njọnụ happy birthday onye ọma happy birthday EZEOMEOGO na South Africa onye echichi dili Ezikoba Kingdom ji ihe mọnụnụ nwụmọbụ jide ebube odogwu gaba n'ihu ogologo ndụdonu nyaka ihe nwenu happy birthday I wish you more money more life donu nwebe nwuli odogwu onye nwuli mana ode nwe ọbala mmanụ mkpọmkpọ nwụmọbụ jide ebube odogwu EZEOMEOGO anyị na-ekwunyelu happy birthday ife ọkụ ife nwe nwenye ka mụ na ya chi n'isi gaba n'iru odogwu igwe n'aka na igbute mmanụ igwe n'aka ebe n'ihi egbute mma igwe n'iru igbute mma azụ n'ihi egbute mma enu na na ya elubeli ya isinu akụnụba ya ezu ya rụnụ maka iji ya eme ọgọnụ iji ya n'elu ụmụ ogbenye aka happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. Mmanya jide ebube na South Africa odogwu omelụmụ Igbo na South oji moto Nwodo bili oju na-eme ọgụ onye chichi biko anyị na-ekwu na mụ dị Nwodo donu na mụ na-ekwu maka ihe Nwodo wee bulu egwu anyị wee nwebe amụli happy birthday to you, happy birthday to you.